chere ka m gwa unu, kwụsị ịnọ na-emere ndị nwere ego anya ukwu. Kwụsị ya. Onye ịkpatakwana ego ekwu okwu adịghị izu. Onye kpatara ya na hafi ojii emere ihe sọrọ ya nọ, because ndị ego ekwu okwu ekụbarala n'ala ili taa karịrị akarị dutu isi ike. Ndị ọkụbara na gota, ndị ọkụrụ ya, ndị o mere na o menyụrụ n'anya n'ụwa, ndị o mere ihe regret ya ịlụ ụwa karịrị akarị. Hafụ onye kụbara ego mere gị nje otu o jiri si gaa jebara mbọ keke hafụ n'ịbịa ata gị ma ọ na-ekwu okwu ndị ladị uru ọ bụrụ okwu nzuzu. So pikoni hafụ na onye kụrụ ego ya rie ego otu o ji masị nwune riri ego otu o siri masị gị. Ụwa kwana ọwụ ofu mbịa ego kwara dịkwana ma ngwongwo ụmụaka. Onye sọkwa na ọ dị izi asa nwa ọkụkọ sa mama na dị ihe ọwụ ya nyekwa n'ala. Onye sọ dị izi ya ji efere ya bụrụ ma nchọ aga m enwe ego ọwachi ọ dị ihe mere otu ọ dịrị adịghị na dị ma ọ chọrọ ya ọ wee godo ụrụ ụwa otu ọ dị taa. So onye ọbụla kpaghara ego hafụ ya o ji emere otu obi ga-eji dị ya mma. The other way around, but then you can issue with the appreciation to people. Oha, Manoleki in an aka, give one tag and then one echo, dog echo, give what say a man here, Manoleki in an aka, Manoleki in it. So, boy in a book we have a time. Woman didn't a good to the masu, as in make alone, watching her, catch on the range, when you have not her, Kahukuichi, Mamma. Kai utote kwa lulu. Bye bye do. Odi hizo.